Yes, sir. Ona busionye ligada moli azinenu wakana. Obulusi ewu abu abunu. Lesienu mawu na petalenu. Ayana ayasi aja. Italia da narigo mawu na ganu. Umaga weke aja dobolo sini gabanu. Ovepuli abusi madu ligata na vele. Ulipese na lemu. Mana chukwe kwa na kodili chijoke munya na njua. Mkwa. Oko mwoke na gane nuwanu. Opita la gambajanu. Onye ligada moli asinenu wadonu. Ndi akika kalia. Ndi asila bumba konye mama konye na marosina. Ufode sino bologu ezonu. Ufode kwema. Ufode kwenjono. Ife vakulu no weronge famadonu. Oko mwoke na ganu. Mbomu na pita la gabaja nenu wapamba. Oko mwoke na ganu. Opitalia yabaja o. Oko mwoke na ganu. Opitalia yabaja o. Mbomu na pita la gabaja. Opitalia yabaja o. Chukwekwe na kodi limo. Opitalia yabaja o. Yada na rena munaka. Opitalia yabaja o. Ego yibo bitali no Opitalia yabaja o. Ifego na loriga. Opitalia yabaja o. Ego bunyondone. Opitalia yabaja o. Mayako na rena muone. Opitalia yabaja o. Oko mwoke na ganu. Opitalia yabaja o. Mwoke na ganu. Opitalia yabaja o. Yes, sir. Opitalia yabaja o. And even the basic and the mother malemu. Aku basi na tijo kado. And ife kanyamu fulu webido. Ese no nye batali nyoro obodo. Obodo we na kule akanu. Oya kome katali ife sisieli ya ikelu. Oku sisi oku n'obodo no. Ofu agali ogeli nọ na pepe. Osi na-ejekwa m na nwoke ama ife. Maka ndị gị adịrọzi ya n'aka nnukwu. Ya ka nji duzi unu. Anyị ga-ejizi n'onye lụrụ nyaa. Ọdụ alụsị tata. Maka iji ana pelotezi nkọlọ. Ọ bụzi otu ahụ. Ogo ne melili ogodo. Ogodo mma. Manine mogo. Elozo kwa neji n'onye li oloteji onelu wamama. Yako nari na yinoko yinaga nenu wadonu. Ibi ego inata mbali. Iwo kuniga nata mbali. Ifa mbani ga nata mbali. Maka nogolo yinaga n'onelu wamama.
n'elu ụwa ọ tabazi onye nwe ya maka na onye ji ego tata echi niile ọgọnarị anaga ọ dịzie n'ụwa ya narị gị ahụ ome mmụọ bụrụ njọnụ ome njọnụ bụ njọ onye nwere ego na-emebesoli ya ego gọnarị n'akanụ ndị a sị na bịa n'elu ụwa ndị nkwuta bịa mana onye lekwala enu ọjị ya bala ọjị nkwulu maka na adali ọjị kwada ya bụ onye bụ ọgaranya n'elu ụwa ya na-ebezi ife ji ama ọgaranya maka na ọgaranya adadasi ogbenye nchanụ ya ka o ji ebezi ọkwa bụ n'isi ọ dazie n'ugwuru ọkọ nwoke n'aka n'elu ụwa ọbịtala ya bajenụ ma ya kọ na nwenye adanụ ịtali dị mụ n'aka na onye bịa mụ bịakwali ya ka ị ga-eji galisi ịtali danarị n'aka nụ ọbịtala ya baja n'elu ụwa ọkọ nwoke n'aka ọbịtala ya baja onye ji ega yọba agwụ na-abụghị n'elu na mmadụ maka ọgọlị n'aka n'elu maka na ego ọkọ mmadụ oli na ibido ego adọgbu mele ọkọ nwoke n'aka n'elu ọbịtala ya baja amala maka na onye ego kọlụ n'aka n'elu ụwa ya bụzi ewu abụ abụ maka na ewu abụ abụ n'ụlọ ya ewu abụ aja osoro onye bụ anụ ya ka nji gwazi unu na onye mmụọ ọgọdọ ọ ga-agbasi ewu ike ibi ego na ayịya ọkọ nọziri nna mana akwụ na-esi obi ike ya ka ndị ukwu ụmụ ejikwana na onye lụrụ ụnyaahụ ọ ga-alụsị tata maka ibi ya nna m elutazi ya maka odogwu bụ odogwu ọkọ nwoke n'aka n'elu ụwa ọbịtala ya bajenụ ọkọ nwoke n'aka n'elu ụwa dolu ọ bụla ewu abụ abụ enwere okwu a gị anụ ma ya kọ na nwenye adanị ka m wee ji ite ịtali mụnụ onye bịa m bịakwali ọkọ nwoke n'aka n'elu ụwa ọbịtala ya bajenụ nwoke abụla ewu abụ abụnụ nwunye ya ga-agwụ ya okwunu ụmụaka ga-agwụ ya okwunu ego na-enyere ike n'elu ụwa
ego na-eme solia n'elu ụwa ego kọyi n'aka m onye okwu okwu apụtalụ ndị asịla mgbazi elu nwanyị nụla n'ụlọ gwa ya okwu ego osisi anụ maka na ọgọli n'aka n'elu ụwa ụmụaka gwa ya okwu etu vazi chọrọ maka ọgọlụ ya n'aka mana ọ dị n'aka n'ikwụsị obodo akwụọla ya aka na ya gị ji galịsịa n'elu ụwa ọgọ nwoke ya ka ọgwa na mune ọ dịrọ mma na mmadụ olibe na dido kama ọnụ na-eli eli ya na dibelilu ya bigo jirigo n'ilu ka nke na-eli eli ya kọ na Jalogidi n'afọ ka anyị na-ekwu Ọkịja bụ nnukwu obodo na Igbo anyị nwere ego Igbo anyị nwere ndị gwụrụ akwụkwọ ndị bụ ife bụ aja dị na ya ka anyị ji galịsịa Ọkịja bụ nnukwu obodo akwụba gwụrụ anyị n'onye losogbu a na-egbu achala na-esonu ya ka anyị ji galịsịa ụmụ Ọkịja achala ogiri maka na ụmụazị na-emebe ọfụma n'Ọkịja na fa akalịla akalịla mana anyị si ebe okwu a ga-etinyekwanala anya ọnụ maka na anyị sesi anyị edozi ya ka nwanne ji mmalụ nwanne ya n'Ọkịja ụmụ Ọkịja Jalogidi anyị ga-adị ka echi ya da-agwụ agwụ ka ndị aga na ụmụazị Chukwu gọziri agọzi onye ka nna ekenele n'ụwa donu Nweze Emmanuel Titus Nnaka Gentle Global Resources Nigeria Limited ofu onye ofu efi onye ọmasị ụmụọgwụ na Ọkịja ejeru ndị na-odozi akwụ Lọlọ Chioma Nnaka Osodieme akwụ kwa imezi nwanne ya n'osoli Chigozie Nwannaka n'iji mma ofu onye na Ondo ijele n'ụmụọgwụ ezi oyimobi nwanne Gentle n'ụmụọgwụ odogwu ụmụnne fụrụ onwe bananya nwanne ga-amali nwanne ya Prince Ugochukwu Nwadugwu akwụkwọ elota na nwanne Ọkịja onye ọghala egbubodogwu oji efi eme ọgụ afọ nwa investment company limited odogwu kenkenyi jụrụ igwe ọzọ gị na Lọlọ Ọbịageli nwanyị ukwu melodi nwanyị ọma anyanwụ ụtụtụ bili onye
ọcha bịaba nwanyị ọma mmadụ gọgide jigalisia Chief Paulinus Agbodike Babando 1 n'Ọkịja Director Pandikai Nigeria Limited Star onye ọma balabụ na nwa anyị kelere ụnụ Chief Okechukwu nne ji ezigbo oyimunu gburugburu n'Ọkịja niile St. Stephen and Stephen Global Resources Yodogu Director Aflyers Industry Company Limited Keneli Mungunye Chugo nne ji nwanyị ọma Ugomma n'ịdị mma Kelimali sodi odigo jọgwa ya Ụmụ Ọkịja na-egbu ajala Ọkịja na-egbu ajala Ụmụ Ọkịja na-egbu ajala Ọkịja ajala ogidi Ụmụ Ọkịja na-egbu ajala Ọkịja ajala ogidi na anyị bụrụ ibu Ike tinyela anyị n'ọgalila aka Chief Nwabueze Mbe Ọbịa Fulego 1 n'Ọkịja Oju na-eme ọgọ n'Ọkịja niile obele nwa Chukwu gọziri agọzi Ume Oil and Gas Nigeria Limited Oju na-eme ọgọ Ọbịa Fulego nwonye Ọkịja ajala ogidi ndị lụrụ ụlọ galila akali eji ọnụ etinye azụ n'obi ife onye mere ga eji ekwu maka ya Oju na-eme ọgọ nwonye Ọkịja biri ezi nwa ume n'ịdị mma gị na odozi akwụliru lọla ife ọma ume nwanyị ọma n'isobili nne ume biri nwanyị ọma nne ume ogelimala isi odi ọdịga oji ọgwụ arụdi ya kedu maka Chinedu Anagbo Personal Assistant Ọbịa Fulego Nigeria Limited nkwa Chief Innocent Anagbo onye eze ego ndị Igbo n'ụmụatụ egwu n'Ọkịja Innocent Concept Nigeria Limited gị na nwunye yinu ọ ga-adịla ụnụ mma Lọlọ Charity Anagbo onye Ajalugo nwanyị ọma Chief Sunday Ikwu Gabili Nzekanze n'Ọkịja Odogwu Nzekanze 1 n'Igbo land niile nwonye ụba umo n'ugwu n'izu ma n'Ọkịja gị selie gị na odozi akwụghị Lọlọ Chika Asọmpi Ikwu ga nwanyị ọma Chugo nwanyị ọma n'Igbo ndị ọma na ụmụ ga-adịrịrị a na-egbu achala Ọkịja na-egbu achala Ọkịja na-egbu achala Ọkịja na-egbu achala Chief Remigius Ezu Remigius Company Nigeria Limited Nwanne 1 Ifite Ọkịja Inodosi Akwụghị Lọlọ Ọlụchi Anyanwụ ụtụtụ nwanyị ọma kedu maka Prince Nwabụwa Ibekwe Ọrọbọ Ọga Polisi 1 n'ihi ala Nina Lọlọ Sylvia Nneka Nwabụwa Imanụ nwanyị asị na Ọkịja n'ihi ala bụ nwanne Ọkịja nnozie anyị na-egbu ajala
California Hotel and Suite Limited na faka anyị na-ekwuzi maka fanụ ụlọ olili bụzi ọkasị akasị maka na ebe bụ ọkasị akasị ya ka anyị na njojezi ma anyị nata na n'Igbo ọ bụ ebe yi ka anyị na-ekwuzi California Hotel and Suite ebe a na-enwe ife alụlụ na California n'ọgalịla galịnụ ebe a na-aṅụ mmanya nụ ijozi ebe ị ga-alarụ n'elu ụwa ijebe ị ga n'ala ikuku n'ọdị ya ebe a na-enwe amụlinu ndị na-asụ akwado ebe agwa ọchanụ na fanọ na California n'elu ụwa ọkụ na dị na California ọkụ ada anyụ anyụ ọ bụzi onye nwezi California Hotel and Suite anyị na-ekwu obele nwa chi gọziri agọzi Chief Great Lawrence Ikechukwu Nwachukwu ezi oyima n'ụmụ anụ ama Igbo na Nwangele Local Government Imo Steeti Kisana mana Chukwu gọzi ya gọzi a ga-ekpuchi ọnwa 1 na mba Igbo akwụ dị na nwa nke izizi n'ọlụ National Great Friends Youth Club na ndị bụ onye isi anyị na Mayor Millennium Youth Club na California ka anyị na-ezukọzi keneli modozi akwụghị onwe anyị mmanụ ogeli mmalisi dị ọdịzi ego ji ọgwa n'ụlọ ya lọlọ oge eji Nwachukwu ozodiemabụ bili n'ezigbo nwanyị mma biko nwoke bụ na naga n'iru n'elu wadonu n'ezi nwanyị ngwa na zunu California Hotel and Suite ebe anyị na-enwe muli onelu ụlọ olili dị mmanụ ebe anyị na-ezukọnụ ịnata Disemba n'Ijebe na California Hotel and Suite ọ bụ ili ji ka ịbịali n'obodo ya Chọba California Hotel and Suite ị na-eme mmemme ndị mmadụ batasịa n'Ijọba California Hotel and Suite ebe yi God na nọmba 3 Nnajiọfọ Street n'iru All Saints Anglican Church na Red Cross Junction n'Ụmụọla na Mgbife Gọlụ ebe a ka ị ga-enweta California Hotel and Suite ebe a na-eli olu ngwa asị na ibe eji ama ọgaranya erika n'ụwa nka maka na ibe eji mmadụ California Hotel and Suite erikasị na Great Lawrence Nwachukwu Chairman Chief Executive Chidera Transport Company Limited Director Ikechi Oil and Gas Ikechi Motors Nigeria Limited Yana Unique 8 and C Korea Internet Limited
obele nwa gaba n'iru Ugochi tụnyere na mmadụ amanaghị ya na ntaji anya elu azụ ya mana yile otu ụmụnne yi maka ofu osisi adịmọfịa n'elu uwe nka ezi oyi bụ bililu chukwu kwe n'azụ n'nwa chukwu okwu n'azụ n'elu ike chukwu ka ijejenu n'ịbụ nwa chukwu n'afọ abalị ya na-edu ya n'elu ụwa donu California hotel asụsụnu maka anyị na-ekwu maka fanu na nọmba 3 na Jiofor Street ụmụọlanụ na mụ ife kọlụ kọdị n'elu ụwa mama ebe anyị na-eli ego ebe anyị na-eli ego California hotel and suit ụmụọla n'ọlụ kọdị na Jiofor Street ebe anyị na-enwe ebe anyị na-eli ego n'elu ejike chukwu lọrịsị nwachukwu obililu ego yi kalịla kalịlu ibi lụrụ kanile California hotel and suit limited obele nwanyelo chukwu yedu iyo n'elu ebe anyị na-eli ego ebe anyị na-enwe amụli ebe anyị na-eli ego ebe anyị na-eli ego n'elu ebe anyị na-enwe amụli Hotel and Suites Limited na bank anyị na-ekwu maka fanụ ebe anyị na-alaji aka nụ mana onye chi goziri ya gozikwa ụmụnne ya na ya ka great Lawrence Ikechukwu Nwachukwu na-alụsị o wee bụ nnati fọma n'obodo ya obodo wee kwụbalị aka nụ ebe a ka anyị na-enwezi nzukọ ịnatụ nọ Disemba maọbụ ili ji gị natalị na California Great Hotel and Suites ebe a ka anyị ga-esotozi California hotel and suites ebe ifeọma na-emenu ebe mmemme n'ebe a na-eli ego na-alaja aka n'elu ụwa Lawrence Ikechukwu Nwachukwu ezi oyi mogaba ndị na-odozi akwa iru lọlọ oge echi Nwachukwu osodi eme ahụ ezi ogeli bụ n'obili nwanyị ọma n'ogeli malisa dị ya n'elu uwe ọdịgoji ọgbalụdi ya nwoke ọbụla na-aga n'ihu n'elu ụwa dolu ezi nwanyị kwa n'azụlụ oge eji bili n'osodi eme ahụ nwanyị California hotel and suites ndị ejiji ebe anyị na-enwe anwụli ebe anyị na-eli ego ebe na California hotel and suites nọmba 3 na Jiofor Street ụmụọla na mụ ife ke n'ọlụ ebe abụgo dị adị ole ebe anyị na-eli ego isi ewu n'ọdị ya nkwọbi n'ọdị ya dolu waịnụ n'ọdị ya n'elu otu n'ọdị ya dolu ife niile na-eli elu n'ọdị ya isi anyị
anyị na-enwe mụli California Hotel and Suites ezi oyi m obi ka obi ezi ike chukwu ezi nwa nwachukwu onye ọma jọba na nke ị ga-anyị California Hotel ebe mmemme ebe anyị na-eli ego n'elu ụwa ebe anyị na-enwe amụli ebe anyị na-eli ego ego fa kalila kalinu ya ka ndị enyefe ekenenu obodo dị iche iche ka anyị na-ejezinu mana mmadụ ka anyị chekwube ejebenu ọkije achala ogidinu ya ka anyị bụ ụzọ wee batanụ Chief Jude Esimoneze aga egbuchi ọnwa bilinu onye Okija n'Idusonu ugbu abalinu bara Okija kisejenu onye ọmachi gozila gozi n'ike chinyere ya kijejenu inu ego yi kalila kalinu ndị Igbo shimila atata Director Esimjugo Investment Limited kedu maka odozi akwụyinu Lolo Chidimma Esimoneze Ajalugo nwanyị ọma Agbola dị mma na kwudia n'irunu nkunu melika n'ukunu ọnwụ etilizi ejebenu Chief Obi Jofo nke izizi n'Okija niile Obi Jofo n'Idusonu nnochie kedu maka odozi akwụyinu Lolo Chinyere ike budenu ọdịbeze nwanyị ọma nwoke ọbụla na-aga n'iru n'elu ụwa donu ezi nwanyị n'ọkwa n'azonu agbala dị mma na kwudia n'iru nkwa
eze n'isobili onye ọma n'ibi na lobuganu onye ọkija achala ogidi ọkija na-egbu achala ọ na-esonu mmadụ ka anyị ji wee kalisi ya kedu magodozi akwụghị nnu lọlọ ọgọchukwu ike bụ na-ebilinu nwanyị ọma bili na oju ugo nwanyị n'isokwa bilinu ndị ọma n'ụlọ Director Goswell International Shipping Logistics Limited Chief Sir Oliver Ikebude Obi nnukwu izizi na Ọkija n'isobili onye Ọkija achala ogidi onye agha n'ihu n'iji usonu Ọkija gị ndọmụ niile mmụọnụ na ndụ aja 1 Ọkija achala ogidi ifu n'umeliga na-ebu osimiri n'ọbụ isi mmiri ada atanụ itusu kamigbo n'isobili nwadị ọrọ mma na Ọkija gị sejenu eze bana bodogwu king of the nation bilimu nnochie na nye gele iru nwoke na-ewu oyibo kedu isi maka odozi akwụghị nnu uju kamigbo nwanyị ọmanụ osodieme akwụbilinu nwoke ọbụla na-aga n'ihu n'elu ụwa donu ịnanya n'ezi nwanyị okwu anazunu vitus kamigbo n'ibodogwu ụmụọfọ na Ọkija gị sejenu nwadị ọrọ mma avenue na Ọkija n'isobili onye nwere ụmụ Ọkija achala ogidi Ọkija nnochie ka na-ekele nkunu mere makarịganụ n'ihe ala ka anyị na-abanyenu na mmadụ ka anyị ga-ebido edebenu Ibu Kristi nwelusi ahụ okpuezu omeọgọ n'ihe ala gị sejenu onye ugboezi ihe ala niile sọnụ nwoke mali mma bilinu onye ọcha bịara ụwa dojinu edizi maka odozi akwụghịnu lọlọ Mrs. Tony elusi ahụ ugegbe nwanyị biko bilinu mkpụrụ mma nwanyị ọma asị na ka onye dị gị bịa na dịnu Kristi welusi ahụ oju na-emọgọ n'isobili ọlụlụ ụzọ n'ụgbọ eze tinyere ndị ụgbọ eze ọkwụnụ onye ọma na nke ụlọ eriganụ Chief Sir Michael Udiye Okedinachi nwego na-erubelisi n'umezike na nnepiki isejenu aka nchewa ndị Igbo n'iji usonu obele nwa n'ibelibe mmadụ mana ibi na-alụde n'ụwa n'origanụ ibi lụrụ nne m eriganụ ọlụlụ ọlụ n'umezike na nnebi niile na ndị nne m bịa mara nwa gbamụtala amụtanụ na nwa gbamụtali n'ọbụ odokwunu ụdị nwoke dị na chi nwego na-erubelisi na Lagos gị na chinu Microtech Pharmacy Limited odokwunu Big International Hotel odogwu obele nwa gaba n'iru n'ife lụrụ mụ
mudelu wakaligalu ekenje ekenenu yedizi magodozi akuyinu lolo jeni foku di logedi na chi ugegbedi ani sobili dija buzo mwanyoma koma nanya bufunu kunululu galide Wangwo Oba dozuara na nankanu ewepu didi obodo ajuoyi onye ọmali female na nkeriga olulu olu na nankanu library na olulu panu unu ka n'odozili fana nke omeli na nankanu ọkalila kalinu onye na nke bilinu ofu nwa njikwala n'efinu ezi nwa eze Nwangwo na gbonye gbana nke ka iseje nuchi fogu deli nwa eze Nwangwo Chairman Amalgamated Traders Association of Anambra State Southeast Traders Association of Nigeria ni Nachinu Ebu Chairman bilinki lulu ya kanyi nekunu Obu dile eze Nwangwo Chief Engineering Ibani Rochukwu ezi nwe Ifeachọnụ ayeli àwọn onye adanedogwu na nwanne mmadụ abụrụ ya nụ ife nwanne na-emeli nwanne ya ga ya na nwanne ya ji asọnụ kedu isi maka odozi akwụyinu Abilenu Ifeachọnụ ezi oge libiko bilinu di na nwunye bụ nwanne nụ His Royal Highness ka anyị na-ekenenu igwe Ebuka Ọnụnkwọ eze ndị Igbo na Kotonu bilinu onye ihe mbọsị n'ịdị nsọnụ oji mote mọgọ n'isobili Ebuka Ọnụnkwọ nkenke enyi chụlụ igwe enyi nsọnụ chigeligeli ihe ọfụmanụ imali mma nwoke nụ kpatakwu ego oyibo Ugochi tụnyere iri n'isi nnu anya ndị lafrozi ya ma nchenụ oji mote mọgọ bilinu onye ihe mbọsị ezigbo oyibo biko bịa fụmanyenụ kedu isi maka odozi akwụyinu lọọlụ Ifeọma Ọnụnkwọ nwanyị ọma biko bilinu ezi ogeli nwanyị ọma na ọdịbe eze nwanyị ọma biko bili nkunu meligani nekwunu ọgụnu menenu weriganu unu jebe ihe mbọsị ejebe unu nabago maka na mmadụ ka ihe mbọsị ji kalịsịa ezi nwa Ọnụnkwọ anyị ga-ejezi ka anyị chi ya ife anyị ga-agba n'ụzọ erika onye ejere ije ga na niile kete zụafi olulu na ya ka anyị ji wee kalịsịa egwu anyị na-apụta apụtanụ oge ọzọ na anyị ga-anatakwanụ ụna Union bilikwanunu maka ọdịmma ndị Igbo asị n'Igbo bụ ike
Igbo woji nọ n'ụka na-ekwunu onye isi anyị n'ozokwa bilinu Chief Dr. Michak Nnanta, President General Igbo World Union, Ambassador ndị Igbo in Diaspora, mba Igbo jibu agụ, one of Igbo land. Gburugburu ndị Igbo dumuru ezi nwa si Abia steeti eje Osibuke ndị eze nọ n'ụzọ ije na paka anyị na-enye ekele Eze Dr. Bernard Enwere Mmadụ, His Royal Majesty Ezukwu One na Ngwa na Abia steeti, His Royal Highness Eze Ogo Dr. Elder Agom Eze Patron Ebonyi State Kinashinu, His Royal Highness Elder A.D. Nwankwo Okula Igwe One of Okula Ezigwe Patron n'Imo State. His Royal Highness Isobilinu Igwe KON Orizu the third Igwe Nnewi na Nnebokisi na Anambra State. Igwe Nneka Isobili Igwe Nnemeka Fred Ugochukwu Achebe Obi Ọfọnịcha n'Isokwa Bilinu Igwe Nichilechi His Royal Majesty Eze Dr. Cletus Ulomanya Obi N'Ugwu Chairman Council of Traditional Southeast onye na-anọchite anya ndị eze na Igbo His Royal Highness Igwe Prof. Sir C. Mbadu Eze Ọha One of Ekoli Enugu State, His Royal Highness Prof. Chike Edochie Asapo One of Asaba, His Royal Highness Isobilinu Eze Dr. Aike Ikonne Enyi One of Aba, His Royal Highness Obidiegwu Onyoso Igwe Nri Ewelani Second Royal Grandfather na Anambra State. His Royal Highness Isobilinu Dr. Gibson Nwosu the Obi of Oka Ezuzu the second onye ọgadịlụ Igwe Kristi si onye kwulu nje n'Osokwa Bili Igwe Munya n'ịdị usonu Eze M.O. Kalu Ọchịlọzụọ One na ọrụ ndị izu ọgụgụ His Royal Majesty Eze Edward Ibamuchi Royal Patron na ndị eze ndị Igbo ka anyị na-ekwu ndị Igwe Chilechi na n'Igbo ụlọ ga dịka Chukwu Eze Paul Nnamdi Ọkpankụ Bilinu Ezudo Sekọndụrụ mbutu gị na Chinu Amiri na-asụ anyọma ndị eze n'Isobili Igwe Chilechi n'anya ekene Eze Ifeanyi Rochukwu Ebel ezigbo oyima
Okunu, His Royal Highness Eze Elder S.A. Okorie Njuleze Second ezigbo Imam, His Royal Highness Apostle Dr. Freeman Wawante Apuwan of Amano Amafu, Eze Honorable Godwin Ikane Chinyelugo, Igwe Mike UN Okonkwo-Osobili Etusi Owele Second Igwe of Ezi Owerri, anyị ekene unu na ndị igwe ndị Igbo ka anyị na-ekenezinu na ndị Igbo niile nụ ngawoli na-egwu anụ nkwa igwe bụ kọnụ ngwọ eze ndị Igbo na Kotonu, igwe jileji n'anya ekenenu Okimechi Jokerika Ojimote Mogobili ndị meli jonu deni gbaghalelifanu ya ka Chukwu jagozi igwe Ebuka Ọnụnkwọ eze ndị Igbo na Kotonu, onye ọmasị ihe mbọsị wee bịa ụwa nụ His Royal Majesty Bukasi N'isobili Okimechi Jokerika ya ka Chukwu jagozi onye ọma fụrụ ndị Igbo n'anya n'anya igelele ka nkeneze ndị oyi mụnụ Simon Nwekorokpo ihe bụ n'aka okpu Iragwomi Oyichi Joke nwenye Adaninu nwenye Ojioto gị na ezigbo nwunye yinu Lolo Ebele Ọrakpọ nwanyị ọma Prince Ikeze bụ n'afọ Eze Lagos obele nwasi okpoko akpọrọ St. Modern Nigeria Limited nkenke nyichụlụ Igbo ọsọ ya na obele nwa ya Prince Well Eze bụ n'afọ Ike na Lolo Ijeọma Ike ọbata ife abata na Mbaise nwanyị ọma ugegbe eji afụ ụzọ Chifu Fidelis Uchenna Nwakwusi na nwata kwọchi akanụ osolo ọgaranya libenu Managing Director AF Uchenna Pharmacy Limited na Lagos Dreamwise International Limited gị na Lolo Juliana Akwụsị na nwa Ugomma nwanyị ọma Chief Ebele Okolie-Osobili Ide 1 na Aba nwanna ya Eze Gochie ọkana kọsidagodonu ka ọ mali ma ọ ga-ekweme onye ọmasị ọlụwejenu emezia na ị ga-echilili n'ihe ọma gị si pụtanụ Prince Michael Goodyear Oketinachi nwego na-erubere isi Kwan na Nnempi
aka nchawa ndị Igbo na Alagbado Lagos, King of Two Kingdom, Chairman Managing Director Microtech Pharmacy Nigeria Limited, Director Peak International Hotel Limited, Director UDA Property Limited. Numwezike nempiki sejenu olu n'Imo kisiputanu n'Imo kisejenu. Kedu maka lolo Jennifer Ogudili Okedinachi Ugegbedi aja afụzọnụ ọ gadelu nụ mma. Ezi nwoke dị na chi bilinu obere nwachi gozila gozi na chi ihe imeli ihe eze na mbụ. Chief CC Adịnụba Ọnabalidike mma 1 na Ọkịja 1010 Onyoma. Adịsị bottle water mmiri ọma na-agba n'okwuta n'ochie. Prince Ejikeme Ọhadịasọ Agụboshimu nwenye ụmụọfọ Ọkịja, onye ọma bi na South Africa, obele nwa Chigozila gozi, ego ihe kalịla akali. Nwa Agụboshimu obele nwa bilinu onenu Ejikeme nwa Ọhadịasọ obele nwa gaba n'iru na anyị